Horizon the making yeah, but video for teaching the Imagodi video to 1K, but I will have to just dive into this video. So let me go on your bonokin at this video. Yeah, about SS power. Obiako Kowa Makampu. The last time I went the video Makampu and Wagwamono the repercussion of it. The dangers of it. The videos the dangers of anti-hail. You can check it now this channel ordinary this channel, just scroll down, you will see it by Reverend Father Ifrem Mononya. Okulia Kowasi Chakosi where the way the implication of it. Manaketa this dibia bekwa kokukwa de kosuwe matakwana nke no sekwana kesi eji ha na megin agworia. Na onye inwa gị na aya arụ bụrụkwa onye na aya arụ bụrụ ihe zitere ezite that na ka ya esi wee mee ya ime ya na o wee mee gịnị that na ọ bụrụ ihe sendile send ọ na-achị ya back to the sender. Wetago na ka ihe nwere mma ka ọ nwere njọ mana most people na-aga utilize the bad side of something. Ndị mmadụ na-aka imago ha na-aka achọpụta ajọ ihe dị na ya wee dịka Igbo anụnwaanyị na-ase sekịta ha ya enwere ihe ndị ọcha ji eme na-aba olu to their self and to the society mana ndị bayi na utilize nke ha weli ya wee mee gịnị na-ese ihe ya kpofe ha oke. That is it. Nwere ihe ọzọ then the complete video kwụ n'ofe ihe SS power kwụ ka ọ dịkwa Bomuluza moze kana kwa mu ona no na besa so kwa no na bulu akwa musu na ekupu nke mmemme kwụsị ozo n'elu ibe mbịa taa ya nwa ka nkụzi unu ibe mkpu akwụ nwa na-alụ na ya na-akpịa na Baịbụl bụ mkpu akwụ ọ na-alụ many things ọ mụchọrọ ka nkụzi unu ibe ọ na-alụ maka ndị na-ajụ m ese na nwa ba na-ayọ arụ nne ọ bụ na nwa gị na-ayọ arụ sinsi eji mwe ọnwa nwanne gị na-ayọ arụ sinsi eji mwe ọ nebọ gị na-ayọ arụ mụtara kwa nwa ya na-ayọ arụ sinsi eji mwe erugo n'ụlọ ọgwụ nke nwatakịrị ama ndị mma erugo ebe dibịa nke nwatakịrị ama ndị mma bịa na mkpu akwụ ọ bụ na mmadụ sendịlị sendịlị ọya nwa ya na chele ọya nwa azụ ọbụrụ mmadụ sendịlị na ọya nye na nwata klaasị wapụta ụwa ndị nye na chipten ọya nwa ga-anọ bịa na mkpu akwụ nwa weta akwa Igbo weta ego ọ bụ 10 naira ka 20 naira wele bịa n'ibe mkpu akwụ nwa wele ego anwa kpesị ekpele tụwasị n'elu mkpu akwụ nwa wele akwa kpe ekpele tụwasị n'elu mkpu akwụ nwa akụ Igbo ọ bụla evere akwa Igbo nwere sosi ego bịa ikpesị ekpele tụwasị na mkpu akwụ anụ inweta nzu kpọ ibe ngịnị abụ so kpọ ibe na-emeli gị ibe kpọ mkpu akwụ nwa ikpava nwatakịrị ahụ igụkọ ibe niile ka ọ ya aja ya nwatakịrị ahụ igwuli ibe niile na mkpu akwụ mposi anya iwee na aja na mkpu akwụ nwere ya naba ili kupụta mmiri abanye ọbụla ikupụta mmiri n'abalị ọbụla n'ime ahasị iwere dị aja na-asa nwatakịrị ahụ arụ ibe ya asị arụ complete 7 days ọya ahụ niile na-aya nwatakịrị ahụ ndị oyilu si na ọya ahụ ama kwụsị ọ bụ mmadụ sendịlị ọya ga-anachere ọya ahụ sendịlị ọzọ ọbụrụ mmadụ sendịlị dị ọya ga-akwụsịkwa 7 days ka eji awụ arụ nwatakịrị ahụ arụ iwụsị arụ ibe niile na-eme nwatakịrị ahụ ga-adị mma ọ nwere ibe Chuka n'ụwa na nwere nwa na-alụ ibe anụ nwa na-akụzi na ọya adụ sempụl mana tara ya n'ibe ngwa n'unu ụnụ bụ n'ibe dị n'ụwa ibe dịkwasịkwa ekene m unu kedebe na-emelu n'ibe onye gbagojuru abịa ibe nkwulibe anya agba m mbọs ka ọ jụọ m deje ndalụ